Hei, ndị mmadụ erikwana nọ nsị n'ọnụ. Ndị be anyị bịakwa n'ụfọdụ nwaanyị ji nsị wee na-eghe akara. Hei, anyị akpọnụ nke a gịnị? Ajọ obi ka ọ gịnị? Ka ndị amụma gwara ya, ka ndị dibịa gwara ya na ya welu nsị wee yebe akara. Ọ na-abụ nsị nke ọ nyụrụ ka o ji eghe, ka nke ụmụ ya nyụrụ ka o ji eghe, ka nke ọ na-akọta ebe a na-anyụ nsị pọblik, onyenwa ka o ji eghe, ka nke a na-anyụ na ya dị ya ndị nebo na-anyụ, onyenwa ka o ji eghe akara. Hei, bịakwanụ nụrụ ka nke a ti wee mee, wee na-akọwa na-efu nwaanyị unu fụrụ ebe a, amoosu ajọ nwaanyị, na nwaanyị a bụ onye na-eghe akara, na-enwelu ndị na-abịa ego ya akara. Onye ka otu onye bịara ige akara, nwaanyị amụghị na onye ahụ ti n'azụ wee na-abịa. Nwaanyị unu fụrụ ebe a wee wepụta akwụkwọ nwanụ o kechiri ya na weteproof, wee kọlụ, o wee bụrụ ntị, wee tinye na akara ọ na-eghe, wee tọọnụọ ya cham. Ya bụ onye na-abịa fụ ka nwaanyị si wee welu spid kechie ife ahụ, zoghakwa ya. Ya bụ ife akachaghị ya obi, maka onye ahụ na-akọwa na almost everyday ka ọ na-abịa ego nwaanyị anụnwa akara. O wee na-asịzi nwaanyị na ya wepụta ya bụ ife ọ na-ezo ezo, na ọ bụrụ na ose a na-eti na akara ka ya esi ezo ya ntu a, maọbụ ọ bụrụ na yabasị onions ka ya esi ezo ya ntu a, maọbụ nnu, na ya wepụta na ya bụ ife. Nwaanyị ekwe ewepụta bụ ife ịmara ife na-eme ndị ọzọ bịakwa ige akara. Ya bụ nwaanyị bịara ige akara wee na-asị ndị ahụ na o nwere ife nwaanyị anụnwa kechiri zogha, na obi akaghị ya na ọ pụọ ebe anụnwa na onwe ike na kọnshensị ya dasị ya. Unu mana onwe ife ya bụ ụfọdụ ndị mmadụ fụ ikwupụ ya ịnaruo obi ya ezu ike, and enwezi ike ichi ya ta ka ị mara ife dịtị na adugoleti. Nwaanyị wee na-asịfa na onwe ife nwaanyị a kechi na anya wepụta ife ahụ, na sinsi o ji wee fụ ka nwaanyị a si wee mee kechi detin zogha ya na obi akachazịa. Okwu etu a ka ndị bịakwara ige akara wee tị nwaanyị ya wepụta. Nwaanyị jụ na onye wepụta, wee kụbịa si ya wepụta. Nwaanyị wee lụlụpụta ife nwa. Hei, o wee bụrụ ntị. Wee tị ya tọghe ọzọ wee tikapụ ebe a, ife nwa wee na-esi. Ma ndị bịara ige akara ma nwaanyị ahụ bịakwara ige akara jidere wee kụba nwaanyị a. Ife akụrụ nwaanyị a bụ sepurete lamanda bidoche ka danduka akụpụrụ ya ife na-ekweri egwu, sepụghị ya na ebe onu fụrụ ya, were ụla bifo ochori ka okwu ụla abịa gị ya na ntị, kagba maa ya n'ihu, kagba onye ama ya akụ ya. Hei, metinye nwuru na ya bụ ife onyonyo maka ndị nwe iwe akwụkwọ na-akụpụrụ nwaanyị a ife na-ekweri egwu, wee na-ajụ ya kedu ife iji wee welu nsị wee na-eghe akara. Nwaanyị ekwu ajụjụ niile a na-ajụ nwaanyị bụrụ ata abụ. Hei, ọ gbara nkịtị okwu juru ọnụ. Nwaanyị ekwu ka ọ gwa ndị mmadụ na ndị dibịa gwara ya wee ghebe ka o wee chọta kọstọma, ka ndị na-afụ ọfụ ndị ụka ka ofe agwara ya wee ghebe ka o wee nweta kọstọma. A sịkwa ọnụ ọlụlụpụta ya, o tinyezie na binsi ya kwọrọ akwọ, wee shie ya weruzie ma nnu ma agwogwotigwo ma ose ma onions tisizie na ya, wee chikọsizie ya wee ghebe. Hei, ndị mmadụ na-ata n'ọnụ fa amahụ nọ nsị ka nwaanyị ji eghe akara. Hei, kedu ife anyị akpọ nke a bikonu? Afịa ọma na-elekwa n'onwe ya. Ọ bụrụkwa na ndị dibịa na-agwa unu welu na-eghe, maọbụ ndị ụka na-agwa unu, mbọsị anyị ejidekwa unu onye ahụ gwara unu ọya anọkwa ebe a na-akọ unu nkụrụ, onye agha ya anọkwa ebe a na-etipụ unu ife na-ekwere unu egwu. Onye na-ere ife dị mma ndị mmadụ ya ego, mana ile nke gbara ụka itinyegoduru ya ife ndị dibịa gwara uo, itinyere ya ife ndị ụka gwara uo. Onye taa ya ọ ma na ọ gbara ụka, onye agha ya abịazikwa echi ka ọ taa, maka ife gbara ụka bụ ife gbara ụka. Mana ihe nke dị mma iji godogo ntị na mamịrị uwe eghe, onye taa ya ọ ma na ọ dị mma nọọ ife ọfụ. Echi niile ọ bịakwa ọ tụnyere ọsọkwa anya buru nri ka ị na-eri, ife ọbụla ị na-ele a na-eri n'ọnụ, isi teghakwa na nke dị mma ndị mmadụ ya ego. Mana isie nke gbara ụka itinyegodi ya ntị ma ọ mamịrị maọbụ amụ ibi maọbụ ọtọ ibi na ndị dibịa gwara maọbụ na ndị ụka gwara, onye rie ya ọtọghị ụtọ ọ ya wa abịazi na nwaanyị na-eghekwa ezigbo akara o jee welu nsị na-etinye na akara. Ọha ajọ obi dị ife a biko na amakwa nnafa na-achọ ibute na mmadụ aya egorukwazi ife n'ụzọ taa obi adị ya mma, maọbụ ịtacha ife nwa agba ya ada ahụ obi ya dị ehugharị. Amakwọ na ifefa na-achọ ibute enwekwa ndị na-eghefe ahakwa eti ife ọbụla fa na-akụziri ndị ahụ nje afịa ka ya sị na nwaanyị a mere ife a na ihe atazi akara n'ụzọ ka ihe eji maka ya ka i were aka ughebe akara. Hei, alụ na-emekwa na ọbụ ọkwọtọ ndị na-eghe akara ma ndị na-ele nri, ndị ọbụla na-ere ife a na-etinye n'ọnụ. Ụfọdụ n'ime fa afọ ọjọlụfa njọ, obi talụfa mmiri.